Nwanne, ọ dị ka one guy jee n'ime ọhịa n'ụzọ ụtụtụ jee sechaa igbo, sewasịa isi, jalụpụta nọ n'ilu be ha na Nkwọ Enugwu Ukwu dị na Njikọka, nọ n'ilu be ha n'ụzọ ụtụtụ a na-ebe na-eti chai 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 ọgọsime ọgọsime chai chai ọgọsime ọgọsime. Tupu iji amụ ihe na-eme, ndị mmadụ agbakọ. Ọ na-eti chai chai ọgọsime ọgọsime chai chai ọgọsime ọgọsime. Ndị mmadụ asị ya ka o si mekwa nke ka ihe mee ka ihe mee. Ndị mmadụ chọ na nwa nwụ be. Ọ na-eti chai chai ọgọsime ọgọsime. Nya unu anụgo, unu achọrọ ịgwa m. Nya unu niile na-ebe unu anụchago, unu achọrọ ịgwa m. Ọ na-eti chai chai ọgọsime. Ndị mmadụ sị kedu ihe mee. Ọ sị ya o nwere enwe ike ịgwa m na Nnamdi Azikiwe anwụgo. Nwanne, ndị ma anya Igbo agụgbado ya ozugbo, gbabịa Peak milk ka o nweta onwe ya isi ọgba. Sanko FM all the way from Los Angeles, California, USA, wee na-asị unu one love, wee na-ayọkwazi unu ka unu subscribe na YouTube m, Sanko FM, Sanko space ide FM, ka unu subscribe ka unu wee na-enweta ihe m na-eti ma jokes m na-eti kwunya. Ụmụ m na biko subscribe zienụ na ana m ayọkwa unu biko. Ok, ka emesịa.